That's why I said that we may sit down this evening. Any other please? Otherwise, you can come and round up the. Having a royal father, I don't know if any of you has a question for him regarding his presence. And if you don't excuse me, who I'm talking to, who I'm talking to, me. This has the presence of the other royal fathers from that accompany the Ezeship or Azurike OON to the Republic. Please, I will call on our diplomats. To give you the introduction. Thank you. Hello. And know him. Is Hyacinth Ohaneze OON. Ezembume 2. In Lagos State, National President of Ndigbo, Lucy, and the diaspora. This is Hazurike. Here by my right is Dr. Alex. Ohaneze, Ndigbo, and Oyo State, and the National Vice President of this Nigeria and the diaspora. Then we have our live patron sitting with us here. He is no other than Eugene Eke Ojukwu. He is the proprietor, executive of transport, which you must have been hearing. Former national president of the Buses Association of Nigeria. Eze Okechukwu, JB, Ndigbo, Ezeship, and Osun State. He is Ndigbo, Ezudo of Eba local government development area in Ezekiel is Ezudo of Ile, which is the cradle of Yoruba civilization. He is there. Is Princess Happiness. He is the president of Royal Daughters of Nigeria. Nigeria and diaspora. Nigeria and diaspora. Then with other people. Then myself. I am High Chief Dr. Henry Okoye. I'm a retired diplomat. I am the National Administrative Secretary of Ndigbo and Obin Secretary of Ndigbo. Thank you very much. Biko ụmụ Igbo na-ekiri anyị na mba ụwa ugbu a ga-achọ ịmata onye bụ na ebe anyị nọ kpọmkwem
anyị mana obodo Ghana mana anyị ga-akọwala anyị ka ndị Igbo si biri ebe a. Nke mbụ bụ na ndị Igbo na-ebupụta new oge e nwere mgbanwe ọ ga-afịatọ arụ onye ọbụla ekwere mana nwebere oge ọ ga-adị mkpa. Afa bụ Chief Ndigbo ọka obodo ụzọ ndị Enugu ugwu a narị afọ ụzọ ndị Igbo na mba Ghana, President Ohaneze ndị Igbo Ghana, Second Vice President Ohaneze ndị Igbo Diaspora. Ghana anyị nọ n'ime ya bụrụ ka Ghana dị anyị amasị nọ maka ebe anyị maka na akụ dị nwere ọka mmadụ ga-esi wee ji ije ọsị na obodo ya obodo ọ nọ n'ime ya ka obodo ya mma ebe anyị ga-adị anyị mma ka onye ejere ije ka alara ụlọ ihe gbasara ụlọ mgbede ọbụla na-adị emeta anyị na-arụ mana anyị na-anarutekwe ya bụ ihe na-eme na Ghana bụ mgbanwe ọkụ gbasara Ohaneze ana mgbanwe a mere ke na ndị ichere na ha nọgo ọtụtụ arọ na Ghana mana ụzọ ahụ ha fụrụ ya wee sị na ọhanwa ihe kwesịrị ịbụ ndị ga-ejide ya bụ mgbanwe. Unu n'anya Igbo community dị for over 40 years and Igbo community a ebe ike ha gwụrụ ije na Nigerian High Commission si ha n'isi Igbo community bịa atịghị the way Nigerian community. Igbo community end up in Nigerian community. Nigerian community ends up in embassy. Anyị wee neche anya wee sị na ihe ga-adịkwara n'anyị ma bụ anyị wee nwee ike na-enweta ozi si n'ụlọ. Ozi ahụ si n'ụlọ dị anyị mkpa. Anyị wee sị Ohaneze bịa ka anyị wee nwee ike ihe ọbụla na-eme n'ụlọ ka na-ezu anyị ozi na-ezuru anyị aka. Ọ ya bụ ịbịa diwuru anyị n'oche zuru ezu and oche a ka ndị Ohaneze ndị nọ n'ụzọ ije binyegara anyị were ya rụọ ọrụ. Ihe fọrọ anyị kịta bụ ikpokọba ụmụ Igbo ndị niile nọ na Ghana ka anyị bụrụ igwe bụ ike ka anyị bụrụ otu onu n'ihe ọbụla na-eme na be anyị ka anyị nwee nke anyị ga na-etinye. Kịta anyị kpọkọrọ Ohaneze a ga-eme ndị mmadụ agwa ndị mmadụ okwu nweta nwa obere ego natakwana bịa ọrụ nọ na be anyị maka onye ejere ije ga-eme gịnị ka a na-abịa ya ịnọrọ ya na ndụ na ya n'ọnwụ na onye mere ihe nke ndị Igbo ji wee kacha mma maka na isi onye Igbo anọrọ atọ na mba ịjụ na ịma n'oge dị ndụ ịnwekwa ya ebula gị. Ya bụ mgbakọ anyị a bụ ka anyị were na-enyekwa agbakwa ndị Igbo ume nwa obere anya onye ọbụla a na-azụ ka anyị jisi ike ka anyị hapụ ị na-eti aka anyị n'ihe adịrọ mma maka na Ohaneze bụ otu onu. Ohaneze bụ igwe ike. Ohaneze bụ asosieshọn ewuwere maka ịfụ na ndị Igbo niile na ijikọrọ ọnụ onye nwere ojide nwanne ya enye ya onye nwere onye nwanne ya Igwe wee bụrụ oke mkpa mana anyị kwuru na Abakaliki. Eze Hyacinth Ohazurike eze ndị Igbo n'ụzọ ije nakwa eze ndị Igbo Lagos OON batara obodo a ịbịa gosi unu eze Ghana mana ọ dị ka ewe ọgbaghara dị n'ime onye bụ eze. Kedu onye bụzi eze ndị Igbo na Ghana ugbu a ihe na-eme gbasara n'etiti ndị eze? Ịma na nna anyị bụ Hyacinth Ohazurike OON ka e nyere ikike ichi eze ndị Igbo n'ụzọ ije ka ọ bụ ndị Ohaneze nyere ya. Anyị nwa bụ Ohaneze Ghana o chigori eze mana ọ na-adụ onye echiche eze ịbịa gosi eze ahụ iche ngote eze ahụ nke ọ bịara ndị isi na ọ dịrọ ha mma wee na-achọ itinyere anyị ọgba aghara mana ifugonu ọ fụkwa na ife merụ nya bụ mmepe anya wee nye ndị Igbo ga-eche na ndị mmadụ anachakwa ịfụ na ndị mmadụ juru ebe niile na-echie ndị ọkwa ndị nụrụ ozi jere uju n'ogbo na-echie ndị ke nara ka nkụ mana ihe mekwere bụ na ife ha mere enwere ka ọ na-eme ka ọ metụta ọha ka ọ metụta eze echiri anyị bụ eze dị ọra mma eze ga-aka anyị niile anyị na ya na-abọ gala arụkọ ọrụ eze ahụ ji eze ọbịbịa bụ ekuru mmiri nwụọ ara adịghị mma. Eze onye bụ eze a ka afọ eze ahụ bụ High Chief Geoffrey Mob ụgwọ eze ndị Igbo na Ghana. Dịka onye isi Ohaneze ugbu a bụgoro ihe dịka nna ndị Igbo na Ghana ugbu a ka ezi mbọ ị ga-agba maọbụ mbọ ị na-agba ịfụ na ndị Igbo niile ebizi n'otu wee were ofu unu
nọrọ n'etiti onye eze Ununwa họpụtara ugbu a? Ịmago ọ na-ada anụcha ọ ga-edozie nwa na-agwa ha bịa, m na-agwa ha bịa, nwere ihe anyị na ha na-azọ, ha bịa, ha niile bịa ka anyị niile jikọọ aka bụrụ otu na Ghana. Enwegodo onye mejọrọ anyị dudo dị ịgbaghara ya maka na nna na-agbaghara nwa. Ụzọ ọbụla ha eji mejọọ nwere ike ọ bụrụ na iwe ma ọ na-enwere ihe ọzọ anyị ga-agbaghara ha. And dịka m na-agwa gị okwu a kịta, m ga-ejisikwa ike ịfụ na ndị ahụ niile na mkpọkọtara ha, onye ọbụla bịa Ohaneze ka anyị were otu n'ofu okwu wee biri. M ga-akpọpụkwa ha ịfụ na enwero nsogbu, ma ọ bụdịkwa na ha ajụ, anyị ga-eji nwayọọ na-eso ha turuo ogbene ha ghọtara ebe ha na-aga, ha wee bịa wee mara ihe a na-eme. Chineke gozie gị. Thank you.